Gwam gwam gwam, gwa m ihe kuru mmiri rịgooro enu. Ihe kuru mmiri rịgooro enu bụ gịnị? Akị oyibo maọbụ akị bekee dịka esi akpọ ya n'asụsụ Igbo. Nekwu ya ebe a. Ọkwa ifugo ukwu akị bekee. Ukwu akị bekee ị na-anya ịfụ na nke a ka na-amị amị. O nwebero akị buru ibu dị na ya, ọ ka na-emete nwa obere. Akị bekee bụ ihe kuru mmiri rịgooro enu. Chineke okike obiama dị egwu ka o si wee kechaa ihe o wee kuru mmiri nọrọ n'ime ya, bụrụ ezigbo mkpụrụ osisi ị na-ata ya ị na-enwe aṅụrị. Nwanne m, ọ ya ka m ji wee wetara gị sị gị na gwam gwam gwam, gwa m ihe kuru mmiri rịgooro enu. Ị na-anya ịfụ na nnụnụ nọ n'elu ya enwe aṅụrị. Jehova dị ebube, Chineke anyị mara mma. Ịfụrụ ya?